Ihe awala nna m o. Ihe awala nna m. Ihe awala nna m mmadụ na-aga na road ya ọ na-eme ya abuse. Ihe m na-eje na awụ ihe unu kwesịrị ine ihe unu na-eme na o nwere repercussions so ihe m na-eje na look at all ihe m na-eje na awụ very serious matter. M na-agwa gị eziokwu o. But why are you not wearing your face mask? Mụ awụ onye m sị gị na awụ m native doctor enweghị m problem with ọrịa m ga-agwọ coronavirus gị ahụ kpọpụtara m a patient. Go to the court first. You got to do the court. Go there first. Sit down here. Sit down. Sit down here. Sit down here. Unu na-akparị ndị nna nna unu. Unu na-akparị Chineke ala Igbo. Unu na-akparị ya. Onweghị ya need ime ahụ. Unu na-akparị Chineke ala Igbo. Chukwu okike a. Unu na-akparị ya. Unu na-akparị ya. Unu niile nọ ya awụ ndị mana nna nna unu. Ihe nna nna unu ji rie n'ala Igbo a bụ mgbọrọgwụ na-akpa akwụkwọ. Onye ọcha na-atụ ụjọ ọrịa. Unu wee so na-atụ ụjọ ọrịa. A white man will be scared of his sickness. You Africans that are hardcore Igbo lives and know that it is traditional. This is what we do. We are herbal.